ezinụlọ amụchie na-ayọ ka Chineke were aka o ji agwọ ya na-eneta nwa ha Ezira Omole wee na-ekenekwa Chineke n'ụzọ pụrụ iche maka amara ya na ezinụlọ ha. Kate Okoye na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwoke Edwin Nnanyelugo Ibe. Ezinụlọ ụfọdụ na Ọkọlụ na-ayọ maka mkpụrụ obi Rita Chinwe Ututo. Mberu na Ego Mmeje na-ayọ maka mkpụrụ obi Chinyere Mmeje Ibe. Sister Perpetua Ada Ezekwike na-ayọ maka mkpụrụ obi Maria Nzekwe. Nneọma Onyejekwe na-ayọ maka mkpụrụ obi Joseph Onyejekwe. Ndị alumni ndị Ahụba ndị otu George Onwasanya ebe ha gụrụ akwụkwọ na-ayọ maka mkpụrụ obi enyi ha nwoke George Onwasanya. Ijeọma Nwosu na-ayọ maka mkpụrụ obi Lydia Jordan. Siri na ebe egbule na-ayọ maka mkpụrụ obi di ya Celestina ebe egbulem. Ngozi Ogoke na ezinụlọ na-ayọ maka mkpụrụ obi papa ya Luke Sunday Ejike